Ndewo. Welcome back. In today's class, we'll be talking about the punctuation marks in Igbo language. The punctuation marks in Igbo language. Akara edemede enwere n'asụsụ Igbo. Akara edemede enwere n'asụsụ Igbo. These punctuation marks, I'll only be listing the English and call what we call it in Igbo language. In our subsequent videos, I'll be explaining one after the other the meaning of these marks. But in today's class, I will only be listing what we call it in Igbo language and English language. So stay tuned. 1. Akara kpọm, akara kpọm, full stop, full stop. 2. Akara kpọmkpọm, akara kpọmkpọm, colon, colon. 3. Akara kpọrịkọm, akara kpọrịkọm, semicolon, semicolon. 4. Akara rịkọm, akara rịkọm, comma. 5. Akara rịkọm elu, akara rịkọm elu, apostrophe, apostrophe. 6. Akara rịkọm ngwụ, akara rịkọm ngwụ, akara rịkọm ngwụ, quotation mark, quotation mark. 7. Akara ajụjụ, akara ajụjụ, question mark, question mark. 8. Akara mkpu, akara mkpu, exclamation mark, exclamation mark. 9. Akara mkpuchi, akara mkpuchi, bracket, bracket. 10. Akara uhie, akara uhie, hyphen, hyphen. 11. Akara ụdaolu, akara ụdaolu, tone mark, tone mark. 12. Akara nkwubiri, akara nkwubiri, akara nkwubiri, ellipsis, ellipsis. 13. Akara mmagha, akara mmagha, omission, omission. 14. Akara nta, akara nta, diacritic mark, diacritic mark. Thank you for joining me. In our next video, I'll be explaining this akara one after the other, both in English and Igbo, then with some examples for you to understand it. Please do subscribe, share, and give me a thumbs up. Thank you for joining me. Daalụ. Ndewo.